Good evening, guys. Good morning. Good afternoon. How on a day? I agree to na. Amụnwa bụ n'owu Igbo. Eze ụmụ Igbo. Ọtụtụ ife na-eme. Ana ọ na-emekwa anyị na-afịa. Decide kwa na anyị ga-ekwu ife anyị fụ. Weli amalụ ma ọ bụrụ ihe tege na. Yes. O nwere one or two nchọrọ ịdrọpụ Peter Obi this morning. Ndrọpụ si alịa Peter Obi. Mụ na ya wee kpazia the topic efula ebe a. So ndị nọ na TikTok na-awọchị kịta. Caption na efula karozuo. Ịma na kolum fa na-edebe for caption. Ọ na-adị very small. So now, ife a na-ekwu okwu ya bụ na today 21st century onye Igbo amara position ya na obodo a bụ Naija. Ihe cool down. Onye bụ the topic. Onye Igbo ama position ya. Now ka anyị na-chiga to Peter Obi fembianụ. Collins Ndidi Kencha Bomu, Cletus, King Livingstone, Chris Idoko, King Emergent, Oji Hope, Zara Babe. Hey, Ezege Uzoma, Mike Nnanna, Believe Mbabo, Chris Idoko, Michael Slot, Afome, all the way from Ottawa, Canada. There's one name for Chikamso Nukube, Kenneth Wachuku, Ede Fabian, Ezege Uzoma, Akuezuwa, Egware Hope, Ogikiti, Chikamso Onukube. Now, let me put you up to speed now. We are, I notice, I am a witness in phenomenon Nigeria. And if I am a witness on daily basis, Nigeria will refer to stability. And as long as I have stability, where anything, where any sector go on but an everyday if not the worst. Nah. Imagine but a hotel room. If I'm not gonna take note. Any hotel or one ebata. Where on Kaga Nagi room ya less than 30,000. Ije no begin no yana now 30,000 no bonus. Oyana now 30,000 na that room. How can I struggle good? Makoko all if eji around a hotel. Itibembu. A hotel. And I nokata. I seen a gas abuna. I gave bleed the gas. Now the same hotel kaga nokata I see na jen no maybe na netiti aban. Get it again. One day lahoro na nke na jen go maybe. So automatically you get one another standby jen. Ko ya bụ nke tie iwelu nke afọ na hotel ga enwe standby jen ndị mmadụ agba ọsọ idebegoro ya 20 nwa onye na-ala ahụ na ya sị na anwụ na-ata egwu ya na-atụ onye ọbụla ikwube okwu sola ma mgbe na-agọta ya na efu na ọ dị esi ka ịgbapụ ka ije welu 33 line ije welugoro 33 line a ọ bute nkogo ọkwa ego ka eji eweta ya isi ya mmadụ na-akwụ 30,000 onye a na-aghọta esi anwa nwee ka o si breki dan ife ọbụla iji ịga ebe ahụ bụ ego ana o mebikwara na ị ga na-agba mbọ ka alụọ onye taa na onwe ndị na-achị check into the room efu na owe onye arụ fọrọ now dịka isi for that sector ị gaa na another sector itu a ka o si dị ifu na onye ahụ nọ n'ọfisi gọọmenti eche na ọ na-akọrọ ego na shishi ọdafụ na onufu dị egwu agba na Abia steeti taa
agbara egwu na gọvanọ ndị Abia steeti na ọkwa o kliara ụgwọ niile ndị eji salari ha since eklia ewee na-agbala egwu because amụrụ na ọ ga-eme ka iwefu how bad the country dị ị na-aghasa aghasa ife a na-agwa gị kịta as country na-eproduce mmanụ na ya enwere mmanụ nke anyị na-arịfai for our own n'ihe niile a na-alụpụtagodo kịta abụgodo nke eji akwụ ụgwọ ebiri ebi ị na-ekwu okwu ihe gbasara refinery na Nigeria ikwukata okwu dị na ya onwe oge ị ga-elu amaala ike ka ikwuo mụọ maka na ikwuo mụọ olidi eto expositions ka amalụ ndị nwere oil wells n'obodo kedu ndị nwere oil well mana otu anyị nọ na ọtụtụ n'ime anyị ama na ndị Igbo nwesị oil well ọkwa agwaghị malụ na ndị Igbo nna agwa bụ ma ndị na-eprove ndị na-eclaim to you na fad honest ndị na-eclaim na fad say white most of them ndị aefu fa nwecha oil well that's why na fad eji ike ekwu okwu mgbe ọbụla a na-enwegasị crisis especially in the area of governance otu a nọkịta wee sị na gọvanọ dị na ọ eme ọfụma ebe a na ọ eme ọfụma ị na-eche ka ya nwa buru ya n'isi ọ ekwe ebu ya n'isi ọgbachite nkịtị etu a ife a niile ka m ji wee sị na Peter Obi na mma gwakwu ya okwu n'abalị a I go talk to am mmadụ ama na ụmụ aghụghọ ibi aghụghọ since 1960 anyị nwere independence onye Igbo achịbeghị Nigeria Dr. Nnamdi Azikiwe Owele of Onitsha bụ head of state mana Alhaji Tafawa Balewa bụ head of government due to the system of government and a practice at that time. So our head of government na head of state onye ji ọchịchị or head of government ya ji ego finance ya nọdoro ike security ya nọdoro ike nwa ihe na ọbụ ụmụ kọlọfụ ife ahụ enwe onye bịara abịa chọrọ iji receive wee run boy na okwuluo n'ego ka asaịnụ ego ọnya nwa ga asaịn ya o meghị approve how to assign anything efinishie na nke ya a na-eme amịa strike ya ife agụ iro nsi abanye di ya agụ iro nsi 6 months nkịtị ka ọ nọdụ ya egbufue ya ka ya gaa gowon abanye gowon efinishie Murtala Mohammed abanye Murtala Mohammed efinishie Obasanjo abanye Obasanjo efinishie Shehu Shagari abanye Shagari efinishie achụọ ya di ya mejọ Buhari banye di ya Buhari si ebe a nọrọ ebe a abịakwuo chụpụ nyanwa Ibrahim Badamasi Babangida abanye di ya Babangida efinishie ewere anya onye Yoruba kama enyi ya Abiola enyi ya Dr. Ernest Shoneko interim government ọ nọrọ ma 3 months ka ọ nọrọ ebe a General Abacha abịa nye ezigbo ọsọ banye di ya nọgidezi ebe a nwụọ di ya Obasanjo abanye ọbanyekwe Yoruba n'aka ewee mee mgbe a ewee were onye Igbo mee number 3 in the place of president so ọ bụrụ na onye Hausa na-achị na-apụta as presidential efe si na Yoruba welu mmadụ ọ bụ na nke Yoruba bụta si na Hausa welu mmadụ anaghị eme ife a na-eme oge a steeti Igbo abata nwa ya from position ahụ e nyere ndị Igbo sef ga-abụ senate president ya bụ number 3 ka akpọkene ya
na ịmakwa na ebe a sef onye nke anọ achụ onye ọzọ etu a ka ha si gbagide onwe ha mgbagide piti ha nọ n'elu ya. Onye nke ahụ na-achịsịa Obasanjo achịsịa evere mgbe e nyekwuru mgbe Abacha nwụrụ akpọ Abdulsalam Abubakar anọrọ dia conduct election. Obasanjo winu Obasanjo chịsịa litu eweli anya onye Hausa ka afịa Yaradua Alhaji Umar Musa Yaradua ewere anyị ọchịsịa ewelu jebe Niger Delta a ga-agba ya ọkụ ifene Nigeria ka anyị nọ cool down ifere ebe eweli aje efinichie ya weli ya jebe ugwu Hausa si n'ugwu Hausa weli ya na Yoruba. So na emesi ihe niile a ngụrụ since 1960 the only time onye Igbo mere onyala bugodu time a Peter Obi bịa first time ever. Okay, sorry. I'm not sure. Nwoke ka ndị abakwa ngwogwo nwoke bụ ntọm kairapio na ọba. So the only time onye Igbo mere onyala mgbe nke Ojukwu dara ada dakasịa Ojukwu bịa ka ya chịa atọnzeri bịa zọgokwa ọchịchị Dr. Emmanuel Iwu Anyanwụ zọgokwa ọchịchị ka esifa ndị Igbo zọrọ ọchịchị presidency erigokwa nne ọ bụkwa mana at the end of the day onye chịtara aja even PDP akịta okwu onye Igbo chọpụtara ya ebe ka ndị Igbo nọkwa n'ihe a na-eme ebe anyị wee nwaanyị na-edigenerate onye Igbo sị gị na ya ma na ya na-edigenerate na Nigeria ma na ọ na-aghọ onwe ya aghọ weda ma ebu ruling class otu ọbụla as a ruling class ebe ịka bụkwa puppet na mgbago ebe ni maka na ịchọ ije Abuja ịchọrọ efo president ịchọ ka amalụ kọntaktị ka ị na-achụ kwa onye Igbo ka ịbụ ebe na ị na-achịzi ọchịchị ọ bụzi blood anyị ka ịbụ as gọvanọ ịbụ your hustle ka ị nọ dia you are a hustler and ịchọ ka ị nọ on the safe side. Onwe any of you nwere ike gwa anyị kịta how many oil wells enwere na Anambra State? Ị ga-ekwu ime ekwu marọ because ọ bụrụ yo ife gbabụ ndị a na-achị anyị osi ike ebe anyị jesekpuru ana kpebe ekpere ndị a ji anyị n'ọlụ na all of them ngwụkwa nke a na trust n'ime ha nche niile ndị a bụ businessmen good na-elegodo ihe niile na-achị anyị Obianọ ebe ka ọ nọ na ebe ka o si nata onye bịa ebe a kụọ hustle ka o boost profile ya buru ego ọ bụrụ na oyebu 50 billion ọpịa ya na dọla o nwere ike ọ bụrụ 150 billion o buru ya na 150 billion gị nwa nọrọ ebe a na-eti mkpu na-aka akụkọ ya ịmara agba flight na chi gị gbakwara America ka obi izara America na problem ya akagodu nke gị ọbịa ebe agba ya ọsọ afịa gbakwuo ụmụnne ya ọsọ afịa anyị si na emere ụmụnne ya bụ ụmụ ibe ọ wetagasị ịma tegasị ụfọdụ ụzọ tee ụfọdụ ụzọ ka ọ dị ofe anya so that alụgokwara gị ụzọ ịchọkwa irenti ọ na-erenti ya ebe ọ bụla ị na-ejidekwa ego bịakwa lụọ hostel bịa lụọ onye America echikwa ife onye America ọzọ etonyere ya akwụkwọ ụmụmugu juru ya akpọtara anyị Prọfesọ Soludo na ede hustler dịka ya hustler onye ọkwari onye ị na-anya makwa na-egiridi man makwa ebe ọrụ Central Bank onye aghọta ya na-agwa makwa onye megide wee baa Central Bank onye abụ a big hustler na onye nọgoro ebe ego si apụta ya anọzi n'elu igbo ego bịa accountability mgbe ọ na-achị ịba ebe okwere nkwa accountability mana anyị na-eme expect kịta ka ị aghọta ihe ọ dị ka ya maka ọgbakọkwa ụmụ ọgbọ ya ncha lụkọrọ that time oche ka Ngozi Okonjo iwu ala ọfụgodu level nwaanyị nọgodo ya nwa agbakọ ife a na-eme na university ebe
onye idi ezigbo ego ka ọ wee onye Igbo na onye Borno buo 600 billion onye Anambra ga-ebu 690 billion ka ya wee nọrọ n'elu ebe ni ndị Igbo ma ezu ori na obi kubana ebe ka ego ya sida n'elu ego ọ dịra n'elu ọba 20 pounds enyere nna gị ka enyere nna ya mgbe 20 pounds enyere nna gị ka enyere nna ya ma ọ bụrụ na enyere nna ya se na-ekubara chief priest mesịa agbara m na aghọtara ọkwa ndị enyere nna ha na nna anyị 20 onye dị ka ndị a ndị nwa dị honest ọya ka m ji agwa ya mgbe ụfọdụ efuru ndị ụka agbaala ha ọsọ mesịanụ ndị ọkwa ndị a bụ ndị anyị na ha ekwu kịta ọkwa ha bụ ndị chọjiri ndị chuzi Obinna ihe egwu I'm a choosing who are you Obinna ihe egwu I'm a choosing who are you I'm a choosing my daddy G.O. So o wee bụ na anyị nyere anyị Soludo aka gụgụrụ ego mekọ ihe with corporations ọma ndị a ga-ebute 450 billion bụ ya taa echi ebu ya 480 billion ọ bụrụgodu 30 billion ọma ha ncha na ọlụgo na Central Bank mfe bụ gọvanọ ya na gọvanọ ihe niile ọma nke a na-enye NDDC ma nke a na-enye ma nke si na Chevron ma nke ihe niile a ebe ihe niile a si apụta ya nwado n'elu onye ma na-echere nye ma na very smart business man bịa adịzi ya krukeriti ndị Igbo Soludo ebe ọzụla go and sit down anyị cha niile gbara street maka chi nke wasị bụ father of the street anyị na-ezu ezu nke nwere na-ezuru ezu iyi na-eme ebu mburu dịgọdọ ya na-ekidiri ahụ aka na-ekidiri ahụ ego na a na-achọ ego achọ onye ka ya ajụ ọnwụ oyibo ka ya ka asụ na-edogo na-eje agba m prọfesọ mgba ọ ya asụnarị idebe arụ na ịma mmadụ onwe ọfisi ịma ọ ma ọfisi isi ya pichisi kesi gị na kọt na Peter Obi aba n'oche a o nwere reason na o nwere places a na-eje ndị na-apịchi isi mana ya akwụ ụgwọ apịchi isi nata jebe adebe adị na the honest o Peter Obi gọvanọ Anambra ka akwari maka na onye a bụ businessman onye Igbo onye akpatara ego n'oge gịnị ka o mere wee kpata ego ọ gba 20 pounds enyere nna nke enyere nna ya ọ sị na ọ dị honest ọ ndị ka ejiri ya ọkwara ihe katọlik ya bụ ihe na-ewe m iwe eru ewe katọlik na-emeghị n'ihu ibilivu na ndị a dị enwekwa nke bụ sent n'ime ha maka chi chara ndị ọcha amụ ihe na ya mana enye bụ fada tans sent so nwa nke bụ ezigbo mmadụ ha nche niile from A to Z ihe anyị ji kwere Peter Obi bụ na ọka anyị zaa afa mgbe a na-asị na onwe ebe ọ ya eje na onwe ebe ọ ya eje ihe anyị ji wee na-epuchu bụ ọnwa ka ọ bụrụ na anyị sọkọmbụlụ ndị a na ya ma sọkọmbụkwa like that yo na a ga na-adọ ya ka anyị ji bụrụ ndị Igbo ọ bụ a na ya nwa utufuru machara nwa nkịtị ụfọdụ ụmụazị a listen to me ihe na-abịa akụrụba ebe a bụ utufuru ama utufuru mana achọ nka m kọọlụ gị egwu utufuru machara nwa nkịtị anyị enwe ihe je ka ime na ị na-agwa m na ihe ame kịta na-apụta 2027 Peter Obi abịakwasị m otu area ọ gaghị Peter Obi ka m gwakwa n'abalị ahụ atụmana karịkwa ịrụ n'ọkụ iyotago ọ bụkwa arọ ọna anyị dị mgbe anyị tụnyere gị mgbe na-eke echi anyị ka anyị ka dị na anyị abụzikwa ụmụazị mmadụ amana ụmụ akpasa mmadụ ibi anya ma iji mmadụ eje asa ọhụụ ọmụmụ ọcha mba ọ ka ọ dịkwa clear na ọ bụkwa 2027 ịmapụta again ana m agwa gị agha anaghị anụ kepu na ị na-achọ ka ị bụrụ vice
ihe anyị jụkwara the first time e mere ihe vice ya bụ ọ pụtara na ị ya akwụnwụ n'ọkpa gị apụta na nke sị ka ekwuru n'ụkwụ gị afụ n'iruo na n'isi nọ na ọfịs ị kwesịrị ịba na ịba ya a na-achọzi ka egwuregwu mee vice ya ị makwara na onye ahụ ga-abụzi prezident bụ ya nwa ga-aba n'ọfịs si niile ahụ ị jụrụ na ihe aba ị nwere aka gọm Peter Obi ọ dịrọ mma imegide gị ihe a kịta jee mekwuo ya zazu ya mana street kid na hustler na o na-eju ya afọ o nidiri more I want some more Oliver Twist emere dịka asị na ịma ihe niile ị nidiri orientation ka m na-ebunye gị ya o nwere ndị dị mkpa ị ga na-ene anya n'iru nọ ndị a ga-akast afọ anyị ọ na-agwa anyị na ọ bụ na Obi Kubana ka ọ fụ nọ ya drọpụrụ ihe na Obi nke gị obe aka gọm ọ nwa Yoruba na-ekwu ana onye ọbụla bụ onye Igbo magụ na-ebe aka gọm ọ bụ arịta ka ibidoro ya before governorship election gị 2003 ka ọ gịnị ibu aka gọm ebi ozugbo sobra ya oyibo awi cause awi the cause anyị fụchara ihe niile ihe niile ahụ ejuru ime onye ọzọ ga-eme ya ọ ka anyị define ọrụ ka onye Igbo ka ghọta na-ewurego ndị Igbo puchu ya na nọmba 6 na Nigeria ọ kweghị na ọka deputy speaker House of Rep pụta ụbọchị a wee na-agwa gị na ya bụ nọmba 6th man so for that makana ya bụ nọmba 6 ya ga-edeliverịrị abịa ọ politiks ka a na-eme etu a ka esi lee mụ na go anyị na-agbagharị since na-eme Peter Obi LP anyị bakwa LP a o nwekwa ihe anyị ga na-erite iche mgbe Peter Obi chịrị Anambra steeti o nwekwa ihe eritere iche n'ọchịchị ya ihe a na ịma na ngige ka rụsịrị ụzọ mgbe ahụ ọ pụta ụzọ ya alụ adịrọdụ mọch doro ọ lụkwalụ ịghọtago ọ lụkwa anyị ga na-ekwupụrụ mmadụ nke ome ọ lụkwa mana afrọzi ya dị uto n'aka alụsịrị ụzọ mgbe ahụ na o nwere ife ya negasịrị anya oduam ego ihe eji gọọmenti ekwesịghị ịstọdi sins ịstọdi ya ọfụma inene politiks Naijiria na ihe a na-eme bụ nke ahụ akụbitere mgbe ahụ esekesị anya so ọ bụrụ na ị dọbatara na federal webata ya na esekesịgodi onye nwe nke fọnụ esekecha ya onye nwe nke fọnụ etiri ya Ministry of Communication etiri ya Ministry of nka esekecha ya a ga-afụrịrị 1 or 2 places a commission some projects mana ọ bụrụ na ewepụta chacha obodo atọgbọlụkwa etu Anambra nọ Chukwu achọghị ya mma nye ya resources o nidi oge a ego niile a bịalụ ikwesị ịtụkesị ya ka afọ ya mana iwere ya sevuo na bank aka gọm adị mma ego a mechara naanị iyi onwezi uru ọ baalụ ndị Anambra esetikwu anyị backward ebe anyị kwesịrị na-abụọzi ebe anyị nọ anyị kwesịrị ịgbago beta anya gbago nwụrọzi ego a bụ na iji ya wee build infrastructure anyị ka ali benefit ya ego a zuru ijuru airport ekwuru okwu ya n'ebe adọbazi airport gịnị mee nke dị n'ọba alụ a n'ọba gịnị ga-eme alụ a n'ọba earthquake ga-eme abi maka na ọba bi n'ime mmiri mana Aguleri saịdị ahụ anọghọ n'ime mmiri mba ha na mmiri adịrọ na mma ebe ahụ ka ebu ya eje ọ dị mma ọnwa nke anyị si ya eme na amaghị na ghọta na mana ife kwesịrị ime data ememere ya ọ dịrị oke ya akụkọ atọrọ ụtọ bụrụ ihe ọma because nọ anyị nwa ka ọ na-ana iyi etu Anambra nọ kịta na Anambra nwe oil wells can they in control of it kedu ihe Anambra na-benefit from it echikwe nnọọ ofu onye pụtakwa ọ banye dị anyị ama amakwa ihe anyị nwere na steeti anyị ama aghọta dị ka o si aje anyị jos na-apụta na fightere ego chipishli ime enye dị anyị opportunity ka anyị na-agụ n'ogodu ka anyị kpagodu nkata negotiate mana ịchọ ka anyị tụere bọsị ị ga-abịa wee sekuriti bịa ndị ema na-ekwe ka anyị ruo ogu nso ịtụtụrụ mikrofon ịkọcha aka ọ dịgo mma akọ ha gị ka anyị ga-eso maka na PG kwụ ebe ahụ ọ ga-ekwu youth leader n'ebe a ndị isi okpokpo ga-ekwu a ga-enye common person na chance ka ọ bịa kwuo ebidogo gbabalụ ga egwu mebe nke a mebe nke ọzọ because na imere organize debecha ego ka ị were ego grow everywhere ihe ọ na-eme dị very very bad and all the very very annoying
Ọ dị very very annoying. The same set of people on the na-achị anyị wepụta time anyị na-emekosi na-akọ n'akụkọ. Ya bụ na today ọ na-adị onye Igbo ka nwere ike inye ọchịchị na-adị ya ka ọ na ọma enwetazi ya, so ọ dịrọ sure. Enwere any guarantee na another people ga-abanye na onye Igbo ga-abụ Chief Justice of Nigeria. Onwe aka o si nwee guarantee na onye Igbo ga-abụ Chief of Army Staff. No guarantee. Onwekwanụ guarantee na onye Igbo ga-abụ the Senate President na that very regime. Onwe guarantee which possibly na ọma eme maka the last 8 years anyị nke Buhari ụdị ife ahụ emerọ. Then 2 years into nke onye a ga-ewetakwa ọkụ again ka anyị na-ekwu ife a na-ekwu. 2 years into nke onye a onwebe ife afọ. So I had sure position anyị ka anyị na-define everything. Onye Igbo ka dị confused ebe ka ọ na-eje. Onye Igbo ka dị confused. Most of the things na-eme anyị had our voice we are out. Anyị enwezi ike fight ya ka esi a fight ya. Ọkwa nwere ebe ọkụ gba na Lagos plywood market. Etu a ka ọ na-esi gbaa nke ndị Igbo. Ndị Igbo ga-eme investigation on their own. Chọpụta ife mee. Ịchọpụtagoro ife mee gị na onye na-ekwu ịnọbe nna gị ka epawa iji. Onye Igbo nọzi ka stranger onye bịara abịa na Nigeria. Na Calabar kakwụzi Igbo nwe ọnụ na Akwa Ibom ka anyị nwe ọnụ. Senate President onye Akwa Ibom na onye ma skandal si ya ma ihe niile o bukọsi n'isi ya still apasi anya ọbanye dị ya. Onye Igbo bụ deputy speaker anịgbara House of Rep enwekwa agba to compare Senate. N'ebe anyị nọzi ya bụ onwe ihe ọbụla na-eme gị o siri ike ịpụta n'ime ya izili mana ọ daalụ ndị ọzọ ha ga-apụta. For example, oge ọ dara na saịdị Maazị Nnamdi Kanu ọ pụta nwụrụ mana ọ dara na saịdị Sunday Igboho ọ pụta na-agagharịkwa normal. Ọ dalụ na saịdị ndị Niger Delta mbụ Asari Dokubo ọ pụtakwara na-akpagharịrị onwe ọ dị free na-eje Abuja na-abata. Amami na-aghọta na ndị nke ugwu a na-ekwu nke ha ihe niile ha tụrụ nga release ha ncha niile si ha naba n'ikpe ama ndị nwa sị na ha gbusiri mmadụ mee ihe niile saịdị nke ha sị ha naba. Mana olu na nke onye Igbo Nnamdi Kanu nọ n'ime ruo taa. Ana ndị a na-achị gị onwe adụ nke na-emegodu ma ọ na-agba mbọ ka ya jee okwu ya atọ. So ọ bụrụ na ị na-anọ n'ụlọ nke a gbasara gị ọ gbasara ya ebe o si eri nri adịgo. Ha nwa bụ ndị na-anara ego n'ihe n'enu atụkasị anya ya aghọta. Ha ruo na House of Assembly eme ka ya sure na ha win all the seats ka ha wee nọrọ in control. Ịghọtago iwu ọbụla ha na-eme ga na-esu utu ha. Enwezi opposition nọ dị onwe ya na-asị ya hua ha na-eri ego ka o si dị ha mma. Anya nọrọ na-anwụ ikunizie time ị ga-eji mee ihe bara gị uru kwugheribe jee chakoni anya n'elu mụba anya abalị. Mmadụ asị gị he wants to pray for this country. Ikweta na ya ihe eje ebe ahụ anụmanụ ka ị bụ na wine ihe eje nekede country ị na-eje ekpere Nigeria. You want to pray for Nigeria ọ ikpesi ekpere na aka tribalism na ọ ikpesi ekpere aka nepotism na anyị na-ekwu okwu racism na abroad. Racism bụ na ọdụ ka university ebe life gị matara bụ na secondary ebe a ka life gị matara well. So ịbịa ebe efu that na tribalism na ọ karị ewelu na nepotism iruzie dị efu ka esi wee họọ ọrụ appointment niile emesịrị eme efu ka osi wee dị favor you in any way. So igbe nwekwuzi power challenge gasị some certain things na-eme gị discomfort efu na ya na-akọwa na Biafra war end go mana ọ bụrụ na Igbo ịma ihe ị ga-ama na kịta ka nke bụ wọd ana m agwa gị pure you no understand them. Ndị ọcha nwere ihe amụgosi ọ ya bụ na ị kwesịrị ịba echi ịba politiks baa ya ọfụma ka ịmụta ya.
onye ọcha ọfụna na-egbugodo gị egbu o ya eji ike kwuo okwu ya agba nkịtị unu gbubarata onwe unu bifo ọ na-eti ide ọnụ ọ na-etikwu ọkwa ọbịa ọnaba ọ dịbakwa ọ bụkwa asa anyị nwa ahụ o mekwara mgbe a nụrụ World War II anụba ọgụ a nụchasị na ọgụ India abanye nke a kpọrọ Cold War ozugbo anụgidekwara ya jụọ n'onwe ogiri bụ Cold War a na-anụ ya ruo taa everyday asịghị na Russia si Russia ọ ya bụ Soviet Union ahụ ma mgbe USSR ọ hapụzi na-etiwasịrị etiwa ọ n'ime na-etiwara etiwa a ka mmadụ ga-esi Amerịka jirekwa batakwa n'ime ofufe ahụ etiwara etiwa ka ọ bịa na-ekwu ya eme onye ya wee kwuo na ya abụ eziokwu na onye anwa ọ tara ya ka gị na ya menya ihe ya egbu everywhere onye ọnụụdị ya ọba gbasarubeghị enough kedu ebe ihe bụ interest onye a ga-esi mgbaga ebe na na-abịa ebe ya nọrọ n'ube ha ọ bụrụ na ọ na gwa ha ga-eji na colonize ha nwazi ndị ha nọbidoro ike a na-akpụ ya afa ndị niile ha jiri je gbuo ndị mmadụ ndị na-achị obodo ahụ like Saddam Hussein Gaddafi ha na ndị otu ya gịnị ka e mere ha ruo taa gịnị mere onye ga-ekpe ya ke ndị nọ na dat NATO ọkwa ha nwa so ya wee kwuo n'ịnwa ya anwa ọkwa efuru ihe a na-eme di ya ka ihe egwurekwe gbadada nto Israel na Palestine na-afụ ka o si adịdị ya mana nke bụ anụmanụ na-ebe eme yi stand with Israel ihe ahụ Israel na-eme ndị Palestine ihe ekwekwa ka eme gị ya ihe ekwekwa ka eme gị ya mmadụ esi ebe o si jiri bịa sị gị na onye anyị anọzi ebe a ebe nwee nyere ya chi na-efo ọ na-ewe na-agafe agafe a na-eche njimapụ ọ na-ewe na-agafe ikwu okwu atagị ya gị n'ebe etu esi tagị ndị ụmụnne anyị ndị IPOB oge esi na-atagị ya gị ka ewefu ihe eji tụọ ọgụ nga na-agbagbu ha na-egbu ha everyday ụwa niile eme anya ka ọ na-afụ anya ikunye kịta ihe ya etu bụ CNN nke na-atọ gị ụtọ edebe ị na-eje ege nonsense ha na-agwa ka ha si dị powerful this that dị nke a ka ị na-like mana ụmụnne ndị ọzọ nọ dị ọra side ndị a na-asọpres jide n'ọrụ todo ha na debe ha n'ala ịfụ ihe i kwuru ịbụ nke nwazi na onwe gị ị na-anwụ anwụ ebe edebere ya ebe a you don't want to mind your business ikunye na-eje standing with Israel the condition ị nọ ọkwa ndị a debere gị na ya condition ịnọzie ma ime ihe mere ịchanụ anya enu kpọba God na ya ga-emere gị ihe niile. He is the one that maketh a way where there is no way. Esugheribe nkanka igrichi nwụrụ anwụ they maketh a way. He that walketh, you that sayeth, sayeth thou. Oyibo na anwụrụ anwụ. Ibido fasting n'ihi na ekpe ekpere. Ihe ọbụla ịchọ ekpezi ekpere, nke ọbụla ịchọ ekpe ekpere. Na-ekpe ekpere. Dị onye ka ị na-ekpere? Who are you praying to? Iche na ihe anyị na-eme bụ garanti ụwa niile ahapụrụ gị a na-ekwugheri. Ọ bụrụ na ọ rịịlụ so iwe ka n'ụwa niile mara ihe ebe nke nwasef chọkwa igwe onwe gị eziokwu edebere gị ego sị gị kụpụrụ ya na ihe akụpụkwara ya were ego abalị mmadụ ịtụrụ onwe ya asị ya ka m ji wee sisi chọọla anyị akwụkwọ Setan ka anyị mara nụ na God na-ana 10%. Anyị nene nke ya mara many percent ọ nara na weta azụ ya anyị na ya transact ya dị anyị onye nke ya ka mma ihe aja ọzọ ya ebute ofu onye na-enye asọplai m mgbe ọbụla na-ana m 50-50 enidi m ka m betie ego ọga enidi m betie ego otu ihe ma bụ what I bring into the table gwuo na 10% ka ị na-ana Jehova na-ewe 10%. anyị echebiri Lucifer anyị jụọ ya percentage nke ọga ihe Dangote na NNPCL ọ bụrụ na Dangote ele ọfụma ya forget NNPC grobe Dangote ọ bụrụ na NNPC ka nke aka mma anyị negotiate na ndị akụpụrụ anyị na Dangote jezu ike ya ka ya bụ ibu na osinsi a mụrụ m nne iburu akwụkwọ ofu bụ im ya akwa monopoly the God of monopoly Jehovah a very greedy God. ọnwa ya bụ
ọma ya bụ nna give unto Caesar what belongs to Caesar. Ya bụ mmụ iru abụọ hypocrite ọkwụ ofu ebe. Ikwechiri nọ 10% na-aba every time si weta side nke gị na complete ya. Anyị na-eweta physical cash, anyị wee chebezie divine reward. Ụfọdụ chegidere nne ha nwụ. Mana ya na-akwụta every week onwe onye na-agbajọ physical na-eweta side nke gị na-eweta na-ataksị anyị iwere na-agbakọ federal gọọmenti ka ịghọta njisi gị na Jehova na bụ nọọ prezidenti biri one time. Ọ ya emecha ịghọta ya ọfụma so that anya na-erizi gị. Ọ bụ na nyere ya efe etu esi ka traịkwa Peter Obi si traịkwazie ndị Igbo etu a ka ọ dị. A na-ekwusi kere ka traịkene ndị Igbo ka afọ ihe a emenwu na Nigeria. Etu a ka anyị si ekwu nwaanyị na Jehova akụpụgodo ha ka anyị traịkene Lucifer. Jehova ya amụghị ome mana Lucifer akọwala anyị na Lucifer bụ brightness, radiance, Illuminati. Ya na Illuminati ọ bụ brightness or to illuminate ihe tege ihe Lucifer mean. Mgbe iji chenjizi afa ka epa wee nwedịrị iji wee chenji afa ijekwara mee ya baptizim ije megharị ya baptizim baa ya afọ ịbara ya n'eluigwe ka ị na-emezi expect ka anyị na-akpụ ya ebe ọkụ ya n'eluigwe ị na-asụ English na baa ya afọ ozugbo gị ji aka gị bịa Lucifer ka ọ nwe ya kpọrọ gwa n'afọ ya Lucifer spell kwuolu gị ihe na-echisara gị na ihe na-ese mgbe Lucifer ga na-edekwa nke ya ọ na-edekwa etu God si ede nke ya with hope ọ bụ na ọ desikwa ka ọ dezie ya na archive o mezi owezie nwaanyị na-akụzili anyị ya na nlọ abi nna stori abakwa etu a ka Jehova sikwe wee si deere ya wee degidere ya dechara ya ọkọcha nnọọ ka o sikpa ike obodo dị iche iche na-ede ọkọbakọsịa edere ya mgbe ọ mekwa ọsị gị na ya bụ a jealous God ma gị nwee were aka gị decide ya na ebe abụ a jealous God ideri ya ebe a maka na attitude ya karakta ya niile na-egosi na ọ dị jealous. So is a jealous God o kwuru ya ebe ahụ. Onye a na-adị jealous ọ bụ na enwe competition ka ị na-adịrị jealous. Enwere competition anyịfụ na ahịa ka ị na-azụ stuji idebechala ebe a ndị firu ka esi na your ministry na-akọrọ ya ka ha ji epreach anyị mgbe ọbụla they are willing to spend money build gigantic church grow transformer but the ones na-abịa ebe a ga na-amị ọkụ ha dry. Inwe problem ebe ekpere gị ekpere fanwa nwee problem na atụọlụfe ego ọ gọọmenti ya mgbe a ka ha jisiri ike otu aka chọọchị mgbe a ka ha si jidekwu ya ruo taa ọchị ịpụ apụ taxation gọọmenti tiri etu aka ọ dịkwa since gọọmenti echenji ba bidozie na-akwụ citizens ụgwọ. Gọọmenti na-eji ụgwọ all the time. That's why gọọmenti ji need ego all the time. Jehova gị n'onwe ya neediri ego all the time. Ọ ka gọọmenti nke ya dị. One of the worst government ever practiced here on earth. Gọọmenti Jehova. Ọ na-etake iwu to own up na ya mere mistake ọ na-eme ya. Ọ kama ọ baa n'ime arịrị ya na-egbu ya ọ na-anwụ. Let us create man according to our own image. Asị ya no. Lucifer si ya mba na ya eke ya nwa ajụ emegide ha enwebe okwu na ya okwu ahụ adapụtaziri esebezi okwu anụ ọgụ yawe ka ihe na-akpụ ya Jehova na Lucifer wee nụọ ọgụ ahụ ka ha nụchaziri oge eji wee bịa ka egbo ọgụ egbochiri ọgụ ahụ sị no winner no vanquish. The same oyibo ahụ asụrụ na Biafra na-ege ntị ọfụma the same oyibo ahụ asụrụ na Biafran war
no winner no vanquish, mana ama nke bụ nke. Otu a ka esi wee decide case ha na-abụ mgbe ahụ onye ọbụla jee nọsụọ wound ya asịzi onye nke a ngwa ya gabazie n'ụwa ya ga-awelụzie ụwa ka ya nwa were eluigwe. ị ga-abụzi opposition. ihe mụ na ya nọnwụ na this government. The government is still in my hands. Gaba. Ị gabazi were your own portion na-ata decide nke gị. Mana kingdom adịgo divided. Ekego steeti. Onye ọbụla amandizie side nke ya. I wee na-ebuzi propaganda every time. Even when you are failing, ị ka na-ebu propaganda against Satan. No ya na corrupt ndị a na ọ na-eme nka na-eme nka. In which way ka o si corrupt ha? The same way America ga-esi wee pụta na-asị na na-emegide ndị mmadụ emegide na egburu ndị nke agbuo. Mana ije na America ihe a na-agba mmadụ ka nchi everyday ada eti ya ọnụ, especially black people a na-egbu ha everyday dia. Mana nwee ihe a menwuru about it. Mana ihe eje mara ihe na-eme na Libya mara ihe na-eme na Egypt. Ọ the same way ka ọ dị na God ga-ada mind business ya. Ọ hapụrụ ebe na jebe Philistine igbu mmadụ, hapụ ya jebe ndị Amorite. Ka ihe na-eje achọ di ya, what's your business? Ijere Sodom and Gomorrah mụọ ndị niile n'ebe ahụ ọkụ. Nwoke business inwe di ya, ifinichie n'ihe na-eme n'Israel. N'Israel ga ka mmadụ na-ala nwanne. N'Israel ga ka ọtụtụ ihe ọjọọ dị iche iche na-eme. Betrayers, even their father, their origin, or betrayer ka ọ bụ. So ihe niile na-eme ebe ahụ onwe faithfulness dị ya. Na-akọgheri akọgheri. Okay, na-aghọta Jehova ga gọọmenti onye nọ n'ime na-akọrọ ọgụ gọọmenti of heaven. Ebe bụ heaven. Ebe bụ heaven. Ka he described as a heaven. Iche na meaning of heaven mgbe ahụ ka ọ ka bụ kịta. Ka ọ n'ịma na okwu na-echange over the course of years. Heaven. Ya ka iji nọrọ ebe ihe bụ ebe mkpago everyday bụ ka isi ya eje heaven. Nedo onye na-akwado ije heaven. Common je ebe a plane ka ije kenega na ime nwa ya. Ị na-anọ ndị ije heaven. Ka isi ya eje heaven. Asị gị na-enwụọ. Pụgheri enwụọ ijebe heaven. As if na idina na lahụla na-enwe ebe ị na-eje. Ọ gị na-control ebe ị na-eje. Gị nwa na-anọkata na-efe efe na nlọ. Ebe jisi na iri bụ awụsị. Ọ bụ ife bụ efe na nlọ before. Kwuo eziokwu. From ụmụazị ruo taa, ị na-achọ iklev na efu bụ onwe ebe ị na-efe efe. A na-achọ iti gị ihe fepụ. Onye lọ bụ ụdị nlọ a nwoke m mugu. Ama na ịlọgo dị nlọ na ebe ị na-efe efe iwe witch. Ịpụta ijere ụlọ keta na every witch and wizard. Na ebe ị na-bụba onwe ọkụ nwanne iwuru ọkụ. Ị na-eje eme fire. All the witches and wizards. Mana idina na n'abalị fepụ na-efegharị ụbọchị ihe ama na waya. One day ịma na waya ịnwụọ di ya die again. Ichekwa a zuzuru jebe. Anyị eburu otu na nke ya gaa na-efegharị. Ifecha ya bụ na ejechara na ya waya pụta survive. Ebute ibukọrọ wound a na-ajọ oge eziri enwere accident. Etikwe power night ikunye je di ya. Irukwe ebe a na-ekpe ekperisoro na-ekpe. Fire. Ke ka njọ ọbụla ya abụ n'ọcha. Ọ atachara ikpughe aka iji eme ọcha. Ụbọchị ụmụazị ajọ mmụọ ya were ọkpụ. Ihe ama na onwe nke na-atageti ga-atageti. Before pastor na-eru ebe ọ nọ. Okwonye. Ọ na-awụjọ mpụ ọ na-abịa side ịnọ. Enwee ike uru ebe ị nọ onye ga-ezigbo nọdịn. Ọnọdụ agụ like this. Ọ bụrụ ụmụada. Ọ mbọsị aka unu ya agba onwe unu ọtọ. Children of God, praise the Lord. I have a testimony. You see this sister, this thing she was just forming. It was just an act. It wasn't true. Unu abụ onwe unu ike.
maka anyị na-ekwu ya kịta ọda bụ eziokwu ọntụlụ na-abụ onwe na ike etu nsi ekwu sins ebe dami na-apụta na nya o nwere ihe ọ na-ekwu na-abụrụ ihe nkwu mana fainali ọbịa ka ụnụ bụ onwe na ike ụnụ bụ ndị pastọ ụnụ amụ ihe bụ isusu o isusu ka anyị Igbo nwere ụnụ a na-ekwu returning to our roots ịma na the spirit mụzi anya na they are all awake mgbe ọ bụla anyị kwuru okwu ha na-anụ arụ anyị abụ antena ighotego ihe niile aba antena ọ na-amagneti ya ozugbo ọ bụrụ na anyị na-ege ntị most times nna agwa gị okwu ọnya na-adịghị ka inu jekwa maka ya ofu ebe ihe emechi ịghọta na stori edere gị about Jehovah no a certain king / Okum president in a certain empire ka ihe a mere akụkọ niile akọrọ o nwe ihe onye ọcha ga-enye gị ịga onye ọcha ga-edozi stori onye be ha dozie ya ọfụma nye gị iburu ọ bụgodu onye ọcha dere ya na Baịbụl abụọ ndị ọcha dere ya ma ọ dị si dat ndị dere ya ndị sụrụ ha bụrụ ndị abụ a very stupid and cunning people. Yes, ha dị very cunning. malụ na most of the authors who delu that thing efu mgbe ahụ some of them na-agbazu afịa o si ike efu ọtọ o si ike efu ma playwright ma ọ bụ sigo na ya da agbazu ife ọbụla mmadụ na-eme dị exceptional o nwere something ndị na-motivate ya ka nna agwa gị o nwere something na-enye ya inspiration before ihe edebe lasting legacy. Some of them ka ha wee nweta ihe ha chọrọ o nwere okwu fa ga-eji wee pentie that particular thing melody that time epenti ya dozie ya ndị ga-translate ya ma enwe the original meaning ha mee ya anyhow. That's why I'm ndị mmadụ over the period of years ihe niile ha translate Bible translate gị dị ya before nweta ya echekwara na ihe niile efuru ebe a dị accurate ọ sị gị gbaka gị dị na ọ dị accurate iwekọwara ya na mgbaga mmiri a dị eju iko ka ọ wee ghọta asị onye Igbo mana ọ ya anụsị ya agwasịkwa ya ebe okwu eribasịghị na ajọ mmụọ na-ekwu okwu n'ime ikulu mmiri gbanye na kọpụ kulukwu ya gbanye na kọpụ ọzọ isi one a na-agbanye ya na-agbago na-agbanye ya at a time ya afụ dat na mmiri agbadana ịghọtago mgbaga mmiri adị eju ebe anyị si wee gbaganye ya o nwere nke fọrọ na ya na ịgbakwa ya na ọzọ gbagakwa otu ọ na-achọt. So ihe niile a translate okwu a niile some of them eluzichago the original meaning. Enwe nke ị ga-ebute efu na Bible a nwere na verse 9 ya na nke a bụ verse 10 na onwe ihe wepụrụ nwee ihe adịrị otu a ka ọ dịgasị so ọ bụ ife ị ga-eji wee hili isi enego m anya fụdat na onwe onye be anyị one bụ na Bible Igbo adịghị complete. As long as one adịrọ complete I short change your brain. And ịma asị na ịmarọ na Bible Igbo dị 66 books na eke nwere nke ya enwere nke dị 72 books. Ị ga-eji onwe gị na-agụ 66 ama ile onye gụrụ 72. O nwere nke dị 92 books. Ị ga-eji onwe gị je na compare onye bụ that one. O nwere nke edecha nwee sequel n'akwụkwọ ọzọ. Onwe nke ifuru ebe a ga-enwe reference ọ bụrụ na Torah ka ị ga-enweta ya kama a ga-refer gị to Torah ka otu ọnya off. Politics ya dịkwa ruo taa. Enwe app ịgba na-egotenwu from Android imegotenwu ị na-use Android imegotenwu ebe a. O kwesịrị ịdị free use ya. Etu a ka ọ dị. At a point ị ga-aghọtaba egwu agbalụ dị ya pụtara ya bụ just enwere ike asị gị na ihe a bụ God o nwere ike bụ na a hero biri mgbe ahụ. The only way a ga-eji wee describe ya ka o nwee meaning ka distinguish ya from others etiri ya God. Etu a ga-eji kwuo okwu na obodo asị gị na onye a bụ dike akpọ onye ya dike ka distinguish ya from ndị ọzọ. Dike abụghị ya bụ the smartest. Dike abụghị ya bụ
the most intelligent, ọ bụrụ the most handsome. All for that gregariousness ya, power ahụ, that courage o nwere, fearless spirit ya, ana o sikwuru ike. Onye bụ ihe eji kpọọ ya dike, ọ na-akpa ike. Onye na-akpa ike ya ka o ji bụrụ dị ike. Ihe ya niile bụ ike. For that ewee nye ya di, o nwere master's degree na ya bụ ihe. Ebube ibu o nwere oge ihe eru ịdazuo na dimkpa, asị na nke a bụ na nke a bụ dimkpa. Ịgbara agba, almost like na-ebu giant, akpọ ọgụ dike. Ịghọtago? Then o nwekwa nke achọkwa idistinguish further, asị na nke a bụ odogwu. Ịghọtago? Ya bụ odogwu, onye mere ihe a na-atụbara anya ya, onye emenwuru ife a na-atụbara anya ya, enye ya odogwu, na-edistinguish ya further. Mana ọkwa a normal person like you, mana nke nwa agụrụ gasị a normal person. Etu a ka ha si use that word Lord. Ọ bụzie na-eti Lord Lord nke a chọọ ka eji ya n'onye nke nuji the highest destiny, onye nọ na highest echelon, ewere capital dere ya nke ahụ Lord. Doesn't mean no ofu onye ka a na-ekwu ihe niile since. Mana due to translation over these years, they lose many things. Ebe ị na-sit among the gods, he chose na ọ bụ Asogo bụ God. No give you the greatest of all gods, okay, which means na na-enwekwa other gods now. No give you oji ya emego na-ebu the smartest, but still. Otu a ka ọ dị among the presidents. Na-ebu president of South Africa, eme ahụ ka eburuzia the brightest, ọ na-ebu president of Egypt, eme ahụ ka eburu na-ebu highest. No. Mana nke a bụ ekwukwana na ịgba ihe ihe ekwu. Etu a ka ọ dị fear n'ihi nọ na North Korea. Ị na-atụ ụjọ, even Russia ị na-atụ ụjọ. O nwere countries ịma na-ebunite phone mee video. North Korea enwe internet dị ya taa ka ha wee nwee ike wee control ihe na-eme na be ha. Ha need ya ka ebusa the news. Ije na UAE, ihe ọbụla na-eme ebe ahụ, you are not even emekwa video. Let's say na ụlọ na-agba ọkụ, na ịnwe ya se video dị ya gbanye n'ọkụ, ọ dịrọ possible. I record go dị ya, ha ya bịa clean ya na your phone. Ị na-ajụ ka ha si ma ha ya delete ya by themselves. Ha nwee ubechin ya na ọkụ gbara n'ụlọ, iwe record ya onto emesịa ka post. Ha ga-eji aka ha delete ya from your phone. Ha chọ ka ha control obe ha. Ifụlụ information adapụ. So emesịa onwe ka information si pụọ, achọgharịba onye ahụ, anaghị enwekwa whistleblower. Etu a ka ọ dị na Israel that time. Onye ahụ bụ their king abụ ya wee na-decide ihe na-eme ihe ara ndị a. Mgbe ọ bụ na etu a ka o si anụ war, etu a ka countries si anụ war na America na-anụ, ya na ndị a na-anụ, America na ndị a na-anụ, America na ndị a, ike ada agwụ ha agwụ. Ya etu a ka ya wee ha na Israel dị mgbe ahụ. Emechie titoria ya, then Israel afọlụọ na 70 AD. Ka ịghọta mgbe story ya dịba. Since ya Israel afọlụ, ịnụziri about them again. Ịnụọzi until abịakwa bịa bido nke ọfụ na 1948 nke na-afụzi today. Etu a kwa ka esi nọkata Jehova ga ewee mapụta during the time o meet Abraham. Not through here ka a ga-esi wee mụọ onye ọ bụ. Ka ya chuzuruzie ndị nke ya, o wee chuzuruzie Jacob. Ọkwa ya? O chuzuruzie Jacob eso ejebe. Oh my God. O chuzugo. Ya bụ ndị nke ya. Ka ị bụzi chuzuzi
na ekene ndị ahụ ị chuzuru ka their life dị. Look at their life. ị ga-emecha na-aghọta the thing ọfụma. Na-akụkọ mmadụ ka a na-akọ. Na-akụkọ mmadụ ka a na-akọ. Ị pụtazie ndị ahụ ị chuzuru, ndị ọzọ niile ebusi enemies. Maybe you suffer defeat long ago. After ka you suffer defeat, ị pụtakwa chọọ ka ị dị relevant, ka ị exact kwa power gị again. You have to start from somewhere ka ị wee build bakwa. Nụbakwa ọgụ ka ị dominate. Ilukwe mgbe ị ruru etitọrị agha. Nothing lasts forever. Otu a ka empire si grow. Empire mesi otie. Adọkọ ndị a ga-adọkọ n'agha. Otu a empire nke anyị si wee tie kịta. A na-adọkọrọsị ndị nke anyị. How many people now doctors are certified na UK? 66 in number. Join ndị nke pụrụ apụ. Etu a ka the best the country nwere si apụsịsị. Emegide the country atọgbọrụzie in rings. Onwezi ya fọn. Etu a ka esi wee titọrịkwa nke Jehova mgbe a. Titọrịa ya completely na 70 AD nke ahụ aga. Ewepụtakwa 1948 ka ebidokwa nke ọfụ. Etu akwa ka o si wepụta mgbe a. Ya na ọ bụ recycling. Ebe dị ndịda ya emesịkwa dị ngongo. Ebe dị ngongo adị ndịda. Onye na-achị taa nwere ike echi ọ tụgharịtara ndị awa na-eme ntụgharị. Ọ dị otu a kemgbe ụwa. Onye Igbo ọ ka mma ka emere onwe gị. Onwe ndị akụkọ ọbụla na-akọrọ bụ ihe mere na mmụọ ma nke ka ya eme na mmụọ, hapụ akụkọ ahụ na onwe isi. Fesie nke ị nọ n'ime ya na mepee anya gị ka ị na-afụ ụzọ ihe na-eme ọfụma. Ka ọ ya bụ onwe ebe ịkọrọ gị akụkọ ihe na-eme na mmụọ ka ịghọta na onye anụnwa bụ onye eriri eri. Na ọnwa moral stand ya moral right ị na-akọ ife ọ na-akọ. As long as you are not a spirit, you can't see anything there. Ebe anyị nọ, the reality here bụ that no ikeketa orie ka anọ n'ime ya. Ikeketa orie anwa declare president. Everybody chọrọ ime identify with you. Forces dị iche iche, billionaires enwere, businessmen, every country, diplomats. Etu a ka ị ga-esi na-abịa na congratulate ya na-ese picture. Ọ dịgo official. Ma ọ bụrụ na ejuru ajụ mgbe fight bịa n'ike ka efinichie ihe ọbụla ọ pụta ya pụta ka ị were claim. Mana eji eme ka ha were ike niile achụọ ya. Nwanne anyị nwoke si ya bụla na gbuo n'ụlọ. Na bụ nke akọ ya bụ mpụtazie echi na-apụta ntụ na onwe ka o sikwe dị na ya asị ka anyị bụ orukwe ka o si dị ya asịkwa nna kpuo. Anyị hapụkwa ya. Ọya ka anyị ya na-eme. Ọ ga-agbarakwa ọgwụ ụṅụ. Ọ bụkwa ya ka ị plan ọmawa ọkụkwa ahụ. Lesi mana ịchọzi echi achị ya. Anyị wee n'oge. Ọ bụrụ ya ọla edochie ọ pụtakwa. Anyị akwụọ ya n'ukwu this time. Na anyị nyekwa ya ọ bụrụ ya nwa ka e nyere ụdị massive support a. Adị sure na o nwere n'enu voice ya. N'enu voice odogwu. Ọ bụrụ ya si Tinubu. Si ya kezi afia. I would deal with you like a bala blue. I said no bulaba. Ị na-afụgo di ya na-agwa gị na ya ga-adọka Tinubu mma agbago ọkụ. Ọ dị ka nwoke dị ibi ya na-ekwu. Biko ya ọla edochie ka anyị ga-akwụ n'ukwu ọzọ. Anyị ga-akwụ eri na ya ọla. Ka ọ jee ebe a jee nọchite anya anyị. Ọ jee ebe a na-aya ego ya nye ha ego. Nigerian nne n'anya abụghị ihe ya abanye nwe ha spend gị ego. Ọ bụ onye ọbụla ga-enwe ndidi. O nwere ndị mmadụ ihe a bụ politics. No onwe onye dị honest. Ahapụghị ka ịbanye di ya. O nwere ike ịbanye wepụ di ya sef bụrụ onye ọzọ tii di ya. So ọ ga-achọ ka o rie na abụrụ na ịdị ya ready nye onye na onwe onye nwe Nigeria. Kwụsị mmanụ gwụrụ onye ọbụla abaa n'ụlọ mana ejibe onwe ya. So onye ọbụla achọ nke bụ na ọ dagodo na ka o nwee nke o zute. A na-emeghe expect ka ike ego. Maka ọmụnwa ka a na-akpọ obi na-eke ego. Ịnọ atọ 1000 atọ 1000 atọ eze n'ugbo a na-azị kwa ichiri ọzọ Igbo ndụ ka ihe echiri. Ọ ga mmadụ amazi ụmụ akpasu mmadụ ibia iwe. Egwu a na-agba bụ egwu Nigeria. Ọ bụghị ihe ndị Igbo ka o ji abụ ihe ndị ụka. Nigeria abụghị ebe ya abịa edebe ahụ ka enye gị ihe niile free. Ị chọrọ ka idozie Nigeria. Chere ya edozi Nigeria. Ihe niile n'ebe a bụ agụ riwasigoro agba. Ị na-alụta ha na-atụkesị ya. Ịchọ akwụ ahụ ụdọ sef gbakọ tie gị ezigbo ihe.
gị na onye ekwu ekwu ụmụnne ebe a ka m na-eweta ya n'isi njedebe n'abalị a ndị ọchọ ka anyị nọgharịa ka anyị kpọọ okwu afa ihe niile dị clear ta onye ọbụla onye Igbo ama pozishọn ya na Naijiria ọjọọ so na-egesi ọ na-adị ya ka o sonye na ihe a na-eme o so na ihe a na-eme ọkwa m Dr. Chief Emeka Anyaọkụ tiri ọnụ si mụrụ aka esi ebe nke a na-agwụ ya nwoke ya na-akpuo n'ụlọ na onye ọbụla jere savụ Commonwealth jere savụ Eliza na aya eteki ya serious mgbe niile ị na-asavụ Eliza gịnị ka ikwu mgbe ị nọ na Commonwealth a ime nwụrụ gị mana aka ka ihe imenwu onye nọgatakwa ọpụta ka e pụtara na epụtara ka onye Igbo nye ọha na eze ka enye ha ọha na eze eme ihe a ka ije ọnụkwa ka ha werekwa gị na-eyuzu ka esi eyuzu ndị ọzọ ọha na eze na thank you very much for your time lahụ na ọfụma anyị ga-afụ tomorrow morning sharp onye ji eme isi ndị ọha na eze